sir. You am boge be I chom that touch from you. I chom that takushe from you. I chom that touch from you. Ibianga gave focus. Msike gene focus give kwetri. You am boge bianga. Yes, sir. Okay, man, how will I mrenga na social media niile? Yes, sir. Ngadi room me wage interview. Yes, sir. The way phone na ga billion to get la maso. Where phone no the way na la ge where phone the way na la ge last na ho ku ge. Where phone no the way na la ge last ge where phone the way na bed. Go your water trampoline. Ki yira ha water trampoline. Eh? Mba. Where phone no the way na la ga la maso. Eish. Ihe owo pioneer no na aba. Ihe owo pioneer nga nda akwula no ga na aba. Oh, mba. The way phone na la ge billion to ge lazo. Lara maso eish. Wetu akaga ahụ n'ala. Lekpọ ha nnọọ ka mkpụrụ osisi. Tọnụ azụ gị. Akụkọ. Ike ga-ehicha frying pan a na-eji eghe akara. Tọnụ azụ. Akụkọ. Enya para phone gị ichi ụmụ nwanyị ndị na-eji arụ ugbo mgbori ise. Ekwu otu Otele ahụ. Kids dị aka na bed na-aga ije. Ụkwụ adịghị mma. Okwa do ka mma Jesus. I was just right. Mba. I chom that touch from you. Listen, if you laugh here, you get out of this place. I'm not joking with you. Here takoshigeze. A church na me put ogi here. Ebe ke no na enwe space wo ebe. I'm n'ime my room. Ime your room where? Ebe mbi. Where phone now will take close to your face otu a. And in when with the phone na face gi gade me onye kire guru re mege shakara ni na no ya. Onye ki megere ka ya Chineke agbaga ọkụ. Wepụ aka n'ihu gị. Lekpọ dị nnọọ ka akwụkwọ ndị chara obi ịbịara nga bịa sakashi gị eze. Asị gị deji ihu gị ọfụma. Look at agadi nwanyị baby onye hụ gị na ya echese ka wụ young girl kacha nke ihu. O dị mmadụ ha weta aka ahụ n'isi gị. Oya were aka wepụ ihe ndị ahụ ekwere n'anya. Remove it. Mma wepụ ike a. O siri ike. Kebish na awatch him. Enugu. Ebe na Enugu. Na side the Fransekulu. Ihe ọbụla anyị na-eme ebe a kwa ị ga-ekwu eziokwu. Bịa nne ahụ dịkwa gị. Achọm that touch from you. If you are better, I bring you down and remove you from. Are you okay? Achọm that touch from you. That's it on Angabia Palodo. Enya. Watch Alia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awaraya bag. You watch it higher get back. You just know what you have to share the game for. For what? Subscribe or for this place. Jambo beba.
I'm boogie beba. But the first time Umbia. The first time Umbia phone moved new. Phone went off. Okay, I am in a full. Yeah? And they follow you. In a full on ya. Sorry. Lanya. Okay, man, here I'm going to up on social media. Yeah? Good evening. Yeah, Okochi. With a phone, I say, I want to go to here. Yeah? Dry season, more season. Okay, man, here I'm going to go up on you have quadum. I think I could dry season. Before it was dry season, Chile Cabagoko. It was rainy season. Before it was dry season, it was rainy season. Before we still come and go more. Oh, yeah, can't you ask or come up with dry season? I might say what dry season. Branga Bemuka Shamanya. Lose what a fahit nishi. I work it up here with hair band. Remove it, let me see you. Chile Cabagoko. Ebam question. Akwe mani how le mere back up social media nine. Nganiru me interview. Nganiru me interview. Or Ure phone and when I get billion to get Ramazo. He was wig. Aya you put that we fall. Asking you put a wig, you put a wig, you put that wig, unishi. Or coach asking you put wig, Bishop, I'm home coach. Damn you, Chineka Bagoko, your braga say, won't coach. Or your braga say, won't coach. Egragama brew wig, I got in wine. One bingo, Magua say, wig, I have fitting. Branga Bagam say, won't coach. I sing a Lazo. Etako says, and I may remove Wogi from here. If you laugh, may put Wogi here. But I say, won't coach. Odi mmadụ atamangana nwere mmiri ga-apụta gị n'Otele. Branga begwa m sị ewo ha ọkọchị. Kpọcha nkụ nga niile. Tọnụọ. Asị m gị tọnụọ. Tọnụọ lewe anya na wọlụ. Chineke agbaghị ọkụ. Where the verse bia? Look at. Where the verse bia? Tono ge where aso bia? Nwa bingo. Tono ge where aso bia? Bishop, good evening. Tabarono konyera ice cream o also notch deck leg. Ibranga batmono ababia yebesha mngode Ibranga fekele. Papa mono konyera ice cream Ibranga bia mbesha ngode heaven. Let me be born again ha. The one no konyeshi no na ho anso. Wa bingo nwram. Aka me shi the way she got of ma. Asige the way she got of ma. Let me share the knock at pan of 505. Bishop, even work on my deal now, what t-shirt, man. It's a good man. Even work on my deal now, what t-shirt, man. Damn you. When you shoot, when you brother say we won't come. When you brother say we won't come. Let me bring one again, high branga back when I'm saying won't come and go le. Ebranga feta with Ebranga be mamoka. Bishop, I have an interview. Then get Branga be mamoka.
Iwe wala gempa. Tishi hanok ishin ketapuga buma Steve. Ibranga be mamoka. Each one year again keta na stosi. Na pingong na mo ibranga be agwa mo kene how. The way for na get below to get ramazo. Brang look at lehon ya chaga ipu wine. Bishop, it is jealous again. Omo a second minute. Mbas and the check come do phone now. Bishop, I'm not going to get the phone and the phone. Look at. Come on, we're packing up. Beslata tokugang. Bishop, I'm going to bowl. Asigi beslata tokugang. Ichagulo ya egbu no wambo. Mabingo. Close that your leg, meslata tokugang. Nsigi meslata tokugang. Lekwe height mmadụ. Icha robot anara. Ọma kibra de wara kota. Kam to wanu gojo onye gym instructor. Ibra tewere makota kam to wanu gojo as gym instructor ewu. Nwa bingo. Ibra no dewe na kota as gym instructor does. Icha se mhoge na ma hara igba ọsọ. Nwa bingo. Ibra tewere maka. Aka ga na kwa no straight. Iwere look at this. Yo mere autopsy. Ide ndo demaka konye mere autopsy. Ide ndo mota jam begile kwa aka ga fold arokola. Nwa bingo nwụrụ anwụ Ibra nga bịa mga moka. Alexa. Lele okwu ya. Furu ụkwụ thyroid trailer moto. Bịa were phone gị. Kwacha height ndị truck driver Ibra nga bịa nere ma mga moka. Aha gị wo gịnị? Afamba gave it on. The wish you have man. Don't come here, give me moka. Keep your face the wish you have man. Keep your face the wish you have man. Wish you. You change there now, how we put a condom. Hali ya na toilet. Hormone breaker. Say one ya. Afamba gave it on. Make a question back and a chile cabago here. Ipuchi again. Ipuchi go on ya. Ipuchi go on ya can go while you look at wine. Branga Begum Sahaga Wagane. Onoga Shabaman no onye miro auto satas to Igribono. Branga Besama Hagawake Puchunya. Eshiba Hagewa bingo. Franklin. Look at to the Hezaga. Egaraza one Edward. Egaragazama Edward, Ebranga Biasagram Franklin. Franklin Onya. Franklin is a chuku. Kebish no yin. It's in Thailand. It's our Tayonya. Thailand. Iwonye be. I'm on Imo State. Ebe Nimo. Mbitolu. Ebe na Mbitolu. Orodo. Ebe n'Urodo. Amuku. Ebe na Amuku. Dimodu. Amugola kara vitamin A. Mba. Akwa ajụjụ ka m jụrụ gị. Amugola kara vitamin A. Nsege mba. Ishi amụghị obu stamp. Ishi amụ mba obu mana oburu stamp. Obu stamp. Oburu stamp mana obu obu. Ihe m jụrụ gị ofu stamp. Oburu stamp. Amụ na-evu stamp bracket. Amụ na-enweghị nkwakọta. Mkpụrụ amụghị ọ dị atọ kọwa abụọ. Mkpụrụ amụ m dị abụọ. Akpa amụghị na amụghịle nke ka ibie. Amụ nke akpa amụ. Agbamọsọ ele nke na-epu ụzọ agbapụwa akpa amụ kọwa amụ.
Amara m awụ mgba n'ọsọ ka ile ka ọ gị gbaa ka nle. Ọmụnwa ga-elere gị nwa bingo mgbura gị sị mbịra nga bụ ile amụ. Asị gị ịgbawa ọsọ elekere pụzụ esetịpụ ụkwụ ọwa amụ gị kọwa akpa amụ gị nwa bingo. Iwu nwoke ibe m na onye njisi gị ọ gị gbaa ka m lee ka ọ mgba ka Dem yo Chineke agbaghị oke mama amụ m ozuru ezu. Mbịra nga bụ ịgwa m sị nwoke ibe gị. If you laugh here, I bring you down. Mama akwara amụ m akwa. Mbịra nga bụ ezo m sị nwoke ibe gị. Onye eriri eri. Onye ọbụla ịhụrụ nwezuru amụ enwezu. Okay, we amụ. Dem yo mụ akịkwo bịa ya akịkwo maka nwaanyị bịa. Ikwo maka mbịa ya akịkwo nwaanyị bịa. Okay, come did you come for me or you brought for wine? I brought for wine, Bishop. Then I let him do private part. I let him do say him Janu Mamre. Okay, come to her. I let him do say him Janu Mamre, this boy. Don't try that nonsense again, no. Cataract or the Genamo. Cataract n'anya ka ọ na-adị na amụ. Dem yo onye gbara gị masị cataract na anọ n'ọnụ amụ onye riri eri masị cataract otanye na ịnọrọ nsha anya ejughị ihe a masị sign of cataract masị cataract na anọ n'isi ọnụ amụ nwoke nwa bingo nwụrụ anwụ cataract amụ ọ dịghị Mba. ebere gwa m ka cataract na anọ amụ gị ofu stretch mark. Mba, ihe ọ bụ akwụ n'okpuru stretch mark. Isi ofu gịnị? Akwara. Akwara egwu ka nke mmadụ. Akwara mmadụ. Mgbe ị na-eto iji poolu nye ọshị ka anyị nyụọ nshị n'ala. Mgbe m na-eto, ejikwa m poolu nye ọshị. Okay. Iji anya ahụ ma gị na nwaanyị nụrụ. Mgbe m nwoke na-anyụ ahụ na ọ mgbe afọ na-adịghị mma ma mgbe ọ ribis. Okay, mgbe ahụ nke gị na-abịa, that means ahụ adịghị. Kwa mgbe gị sị height gị awụghị ezigbo ha. Dem you. Na mama pere gị apị. Na mama pere gị apị ị gara aga maburu height onye look at mgbe ị na-eji anya ahụ mgbe ị riri beans. Look at ị na-anụ otu ahụ a na-afụsị gị n'ike. Mgbe ị na-eji anya ahụ nke gị mgbe ị asị gị dem you Chineke agbaghị ọkụ. O dị mmadụ ga-edebe gị nga nri na-adịghị na ụmụ anụmanụ nọ n'akụkụ especially nkịta ọ ga-ahụ dị ihe ọ na-eri dị ụtọ enweghị ihe fụtaga gị n'ike nwa bingo nwụrụ anwụ ebere gwa mgbe nwoke na-eji anya ahụ papa mala isi nnọọ ka onye akpa amụ ya vụcha stretch mark nwa bingo otu imi adị ichekwacha imi Hezekaya nọ na Baịbụl. Nna gị na nne gị ha dị ndụ? Ya, nna m na nne m dị ndụ. Ị dị afọ ole? Adị m 35. Ị dị 35 years gị topụ ihe itopụrụ. Ị dị 35 years gị topụ ihe itopụrụ because ito ogologo na-agba aja amụ. Ọ ya iji wee got ịgba m question ịjụ m maka my private nga m ji anyụ amamịrị. Atata ọnụ gị ga-ewego oge asị gị close your mouth ga-ewego oge. Iwere igbirigbe ọnụ gị shahịcha nnọọ ka nwatakịrị ṅụọ aka. Ekwere m ụka gị bikọs ị toro n'ogologo ihe iji eleghe m anya n'isi. Atakwana m gị ịgbala asha amụ nweta mkpụrụ amụ. Ọmụma ka ị bịara nga emegere light isi ekwere m okwu gaa na-ele anya na ceiling. I'm talking gaa na-ele anya na ceiling. You come on, remove that your hand from your mouth. Chineke agbaghị ọkụ. Iche onye man no war ebere nga bịa m ngara m anya buru height ndị nya nga balance bịa nga bịa na-ere m ka onye mere autopsy nwa bingo iwe onye ohi Mba. ije etinye ọnụ ha n'ike nwaanyị Mba. Nwoke Igbo azụrụ azụ nna
keep Kuruba Semba, that means has because it's so on it, that's what Otele Sachaga no catch like this. You won't keep away one Mukrobia, Dimpa Sa, Nanate Yono Nike wine. Idangana. Yeah, I'm not an of man. How many minutes can I? All depend on when I'm mood, Bishop. Let your mood. How many minutes can I parara one you 1 month hangwa? 5 to 10 minutes. Tell Rosanna. There were if you laugh, I remove you from here. I'm not joking. What being gone around? I'm on one again one you're down and got happy. I wouldn't wonder why. Oh, he's a one yours in a who wish here 5 to 10 minutes. In a gara one yours in a cookie bright price at 5 to 10 minutes. A coracanosa. I'll get come to a coracanosa one bingo. Then get to try and 5 minutes, 10 minutes. Mba, ejogam ke ejogam wa bingo. Then what come to one bingo when I want them you them your okay, and on so 5 to 10 minutes. And I won't wish ya. You went one, you got no dear, it got happen, keep them young or your dear. And around 5 to 10 minutes. Ask him all the Mba. then the lady jangana one in matter of 5 to 10 minutes. Maka na so na ima nwoke ngochara nne nwoke ngochara nne ya ngaru nya nwan. Get out of this place, my friend. You think I'm joking here with you? I will remove you from here. And around 5 to 10 minutes. For what? Also, I go say, "Who bright price? I get you saying Gabia for interview. You waraya bag. Humum breaker. Oh, the mother, but I'm not a monopause. I can yet take care in. One being gone around one ara. Ujara, Merogo. Bishop, nna m kwenye dibio. Huh? Nna m kwenye dibio. Mpage. Mpam na fokpo. Onye dibia, ezigbo onye dibia gbasiri ike. Ọ dị ndụ. Asị gị nne nna m na ndị ndụ. My brother. Ị gara na agbanụ m sense na kwa m jụrụ agụ ma mpaghị ọ dị ya. A gwara gị na mpa m dị ndụ. Elekwụrụ nke eji gwatawanụ m ihe mpaghị arụ ha. Ọwụ na ugbu a na ewele iwe nna. Gịnị mere gị n'anya? Bishop, ị chere ka m bee akwa. Ewele iwe our brother no. Bishop, ị na-emezi nka m bee akwa. No, biko. Mpaghị ọka na ahụ ụzọ. Mpa m gbasiri ike. Enwere aja iji gabụ m continue. Akwa mena ga-esega. Mba, ya sị gị mana ị chere ka m bee akwa. Mba ebela akwa. Adam very well we nọ na-ewe m before ga-ebịa here now. Okay, nsogbu adịrị. Our brother welcome, huh? Our brother ụmụ nwaanyị ole ka etrala. Be careful. Mmadụ ịnọ. Nwokorobịa wee ezigbo mmadụ na-ata agha. Mmadụ na-etrala. Ele ihe mere na amụbere gị nwa, our brother. Mgbe ahụ na-adịghị m redio oge abụọ. Okay, it's okay. It's okay. Eji anyụ ma gị na ha akụwa. Eji m anyụ. Ị ga-enyele ụdị mkpu ị na-etiri ha. Ana m etinye mgbe nwoke bụ iti okwe mgbe ọ dị necessary. Okay. Our brother mpe ya wee ezigbo mmadụ, ya nwa wee ezigbo mmadụ na-eti mkpu. Genotype gị. AA. Blood group gị. O positive. Our brother kpọọ nọmba gị o. Nọmba m ọ dị necessary. Eweliwe my brother le ọkwa ile audio to gịnị ịkpọ ya ụmụ nwaanyị ndị likere gị otu a na-alụbe enwe ndị na-achọkwanụ
ha kpọọ gị ha jụọ gị ka ike ị mere ọwụ na nwaanyị Igbo ga-agba nwoke enyi ka eke ị mere gị na ha erilete like izie ya gịnị ya adịwa na mma ewele iwe nụ 081 sir. Yes sir. 09 sir. 753 sir. 890. It's all 890. okay sir. Our brother Wula. Yes, I will. Kelere m mpago na. Imechago interview mo. Oh Wula sir, yes sir. Bye bye. Mana nwere anyị nwere ajụ gị ma ọrụ ma mma agwa mpam na emere interview. Huh? E nwere ajụ gị ma ọrụ ma mma agwa mpam na emere ị ga-asa m dị ajụ before m ị ga-asa m dị ajụ ngwa mpam na emere enwere emere m interview. Interview mere gị na mpago akwa esi akwa m ga n'iru. Enwere ajụjụ gị ị ga-asa m ya ị ga-asakwana m ya ngwa mpam na emere m interview. Mpago dị against interview mmege. Mba na ọwụ mmadụ mpam oge m dị m pere mpe mpam sị m na onye kọọ m ihe na nlọta na ngwa ma onye gwa m okwu dị ha na nlọta na ngwa so adị m ihe m kọrọ gị ihe na ga-ene m ntị nsị gị mma ajụ gị ofu ajụ ị ga-asa m ya ị ga-asakwana m ya ngwa mpam na enwere onye jụrụ m ajụ. Ngwa gaa n'iru sa. Iwe wela gị gịnị mere gị n'eze? Ahịa. Ọ dafuru adafu. Elihe ime gị adafu. Ọ bụ ya ihe awụ betmark na that's from afọ nne taka m she foto ụwa ịma awụ m ejima m mere travel so ihe aghata nke m dị eji hụ nwaanyị ama so akwalara nke a one side ịwọcha ebe a open teeth so shift eze nke a shift too much ya eghere oghe too much so ọwụ na ọwụ ihe dafara that's all shifting. Yes sir. Mwepụ eze. Thank you sir. Bye bye.